Anom now, Kafa village, Papa. Oba family. Oba family. Cannot local government. Cannot right now. Emma only a video I flew trend online. By one of our brother, Igbo. Ndo Franny Herdsmen. They can I say on social media. Jimma will board the young boy. I forgot what I can want you can akokaya. Near Kwoku. So what I can want I phone a Kwokubo. Or that dear beefer. That lady if you know Papa ba. According to what happened, now the 2 years, not only that girl, but I have room up, but I will still even go that place. So before I continue to say what I want to say, can I know from his father before anything? So Sabiko, can you tell us what really happened? On Friday. Friday, yes. That my daughter now one young Yalo. Biaoluche ni haji di makongo onye ọ na-asa agwa enwe ebe ọ na-amụ ọrụ ọ na-asa abụ mmadụ. Nya na ya nwaanyị. Ha na-abụ na-alụ ebe ahụ. So ha wee bịa ka ha welu nni a ka ha wecha on the way going back. Ka a na-eshighazi azụ wee si gbazi ụzọ si ebe na ebe. O the post office road going to Ezu bridge to Mbak, that Purity road. I looked at on the bridge and the Franny Kosia. Akoseba with that Bokada. Oh, now but it's on Navy. Yes. No, with your Kadapa. See how was it? On your Kadas, no one idea, no one the Indian Torre. So, Akosia command your Harley too. You did that. Omakana Bang, Mobile, my Wabana Bang. Where's the on your Okada Gotasiga? Maka Jonya Weba. When you can the Jebi Gotas, when you can ask Yababo Soketa, Matakri, Abo Soketa, a joy marker. Now I get good cigar. Kashigata. Owe Jeguta cigar, Gota has cigar Benson, Gota Igbo, now no taba. Snuff, Hana Bonini, but I will who's there fanato. Manonye machine asi. Open the abo so duki on a go marker. Okay, Hanus ebe jifa. Na asi mgba anya jelu igota otaba anwa na siga na ihe ndị ọzọ ka agba ọsọ ajụọ ụmụaka na aba anwa nya me nya ji wechigata azụ ajụọ ụmụaka anya na ayi nya wechigata azụ gba ha jebe ebe a wee lose the next day madam ha wee chee ka ha nata etu asiku ọbụna ha nata ha wee kpọba na phone la na aga ha aga o wee welu machine ọzọ wee bịaba then ọ bịazi mụnwa na anatazi ebe nje n'ugbo natazi efu ha ajụọ njụọ ha ka ezi nkwala ọsị m na ọ dị mma ndị be n'iricha ọsị m bịa nso ọsị m na-ekwu ihe mee m na-ekwu ihe mee na ha kpọọ na line aga ya wee sị ka ha were ọkwa agaba mụ na ihe ụmụaka kpọọ na fon na-agba ya sị na ndị Fulani jide ha ka ha na-anata mgba ha na-atọ na-akpọ ha nọ n'ime ọhịa na-asị ha weta 10 million naira n'ọhịa ha ya ga-eweta nne na nna ha ga-eweta ha sị apa ha enweghịkwa ego etibe ihe si achatọ so wee mụ na the lady wee yiri wee jebe mgba pụta chọba ndị sekuriti nweta ndị sekuriti anyị na ndị sekuriti wee yiri jebe ndị sekuriti anwa dị ha ahụ wabụ ọhịa n'anyasị ha nweta ebe ha paakị meshin ahụ ndị sekuriti wara ọfịa nweta ebe ha paakị meshin ahụ so nweta ebe ha paakị meshin ahụ ha hapụ ya ebe ahụ si na-amonitọ dem ebe ofu ya na ebe a na-amonitọ ọpụpụ paakị ya bụrụ medat meshin then chọgide ọbụna anyị nweta ha n'ụtụtụ ka ha jeziri ka ha bịa bulu ego n'ụtụtụ ka ndị Fulani ahụ bịazi ka ha bịa bulu ego anyị si anaghị ebute ụnụ agwụgwọ fe na oge ga-enyefe ego anyị ebie ha ego so ka ha bịazi ka ha bulu ego ahụ anyị wetara onye ọkada na onye ofu sekuriti ihe nya onye meshin na onye ofu sekuriti ihe ọ bịazi eto bulu ego ahụ onye meshin ahụ wee bịa ma bute ofu onye tụọ ya n'ala nye na ya nụba ọgụ onye nke ọzọ nọ second person onye nke ọzọ onye Fulani agba egbe gbabazi ọsọ onye sekuriti gbaba ya egbe ọ gbata ha ya ọ gbafuru jide nke ọ na-achị so ha jidego ofu onye Fulani ha jideli ya mbọsị ahụ enwere ka njọ bụ ha jide data onye Fulani ahụ onye ahụ bụ onye Fulani exactly onye Fulani ọ dị ha n'Igbo ọ dị ha n'Igbo and ọ bụrụ onye Igbo mana onye Fulani ka ọ bụ ọ dị ha n'Igbo Hausa ka a sị asụba Hausa ọsụba Hausa etu a ka si wee nọdụzi ebe ahụ ọnụnụ ọzọ ndị sekuriti na anyị na-abazie
anyị naba na anyị atago afọ anyị go 2 days ebe a anyị eriho ni anyị ṅụrụ mmiri so anyị nọ n'ime ọfịa anyị naba so anyị wee naba so wee bute ha na-akpụsa ya na fon si anyị bute that 10 million that ego ahụ ihe ahụ ife anyị bụ okay ọpọ na unu ejidego ofu onye otufe fa ka na-akpọkọ na fon again yes si kpọpụtala ha onye a anyị okay so kpọpụta onye otufe ahụ unu ndị security ji and so weta them down 10 million ka ha wee uti that 10 million naira ka ha wee release ụmụaka ha 3 people ha ji okay so the security man wee na-agwa nya release onye ndị ha ji ka ha release nka ha si aha release wee si oke onye so si kpọpụta bandage na onwe mmiri dị ọsọ na ọ dị ebe a ha na-akpọpụta ka ha na-akpọta ka afọ na ndị ka ha na-abịa onye ka na-abịa ma badi wee ya egodo ụmụaka fonu ka ha kwuo okwu ka ha ma na ha dị ndụ so ụmụaka kwuchi okwu ọ bụ na ha dị ndụ so ewesịa oke ha kpọpụtazie nwatakịrị ahụ ebe dị etu ka ha nwa kpọpụta onye nke a na-akrọsa mmiri ka aha onye nke ka ọ na-akrọsa mmiri ka ama na ha ha sị mba na-ebugodo ụzọ hapụ onye nke ha ji so anyị wee natabazie ha sị anyị nabazie so ihe ọzọ nụzi bụ na ụmụaka ma na-akpọ na-asị m n'ọkwa mbọsị Mọnde ka enye ha last day abụ na-ewetaghị ego ugbu a yes so anyị etigo gị emelugo ha alụ too much ha dịzi week so n'abalị oge ha na-agbazi ọsọ a na-uzi n'abalị dị n'ezide asị na ya egbu ha nke nwoke agbapụ ọsọ gbakata chigha azụ si na ya gbapụ ọsọ ebe ndị a na-ala nke nwoke emega escape kwa gba ọsọ yes wee luo na mmiri ahụ ochedo ya cross ocheta ụmụaka ada nke nwoke ahụ o gburu egbu ocheta ụmụaka si na ya na-alụọ kịta anụ ajụọ ya eso ụmụaka na ọ na-achiatakwa azụ ha ka na-alakwa ụlọ ọ na-achiatakwa azụ bịa tie ndị aka n'alụ si aka ha gbapụ ụmụaka ha gbagido cross mmiri ahụ oge ha crossziri mmiri ahụ ka ha gbabazikwa ọsọ bịakwa ndị Fulani ahụ ebikwa ha n'ihu kpuchiakwa ha azụ wee tie ha unu ga-adị ndụ ticha ha timelụ ha alụ wee kebe ife ụmụaka kịta ihe emelụ ha ebe then wee kpụrụzi ya wee nachiakwa ebe ahụ wee mgbe ahụ ọga dị ka ọga ha ji toilet bifo ọga ndị Fulani ahụ abịa ndị Fulani ahụ ajụọ nke nwoke si ya ha egbu ya ka ha gbuo ụmụaka na-aba ndị Fulani ahụ jụrụ that young boy o gburu si onye agbuo ha ka ha gbuo mmadụ ndị a na ndị a ke ndị ọ dị ya ka ha gbuo na ha egbu na mmadụ akwụghọta the boy wee si nseri ha ya egbu ụmụaka sugbuo ya nwa m si gbuo ya wee mma gbuwa ya isi gbuwa ya anya etu gbuo ọ na-asị that Fulani man oh boy I say I get mad gbukwe ya ọzọ so nwa m ọbara ju nwa nwaanyị kwuo ụmụaka ahụ kwuo ebe ọbara ju ha ahụ ha eyezikwa akwa ha dị naked alụ na ha na-amazi papa ha na-anyụ amịrị ka ha na-anyụ papa na alụ so agbuchazie mgbe ha na-egbuzi onye aka onye na onye isi ya jere enyi nsị ji wee pụta wee babara ha mba wee sị ha akwa ha si egwu n'onye a ntụ nwa nwaanyị onye isife na-aba ya mba na-aba ndị obere ahụ mba na-aba ndị ahụ gburu da young boy mba akwa ya si egwu n'onye a ka ha ji wee gbu ya oke ha egbuo na ha bubezie wee kọmansizie ụmụaka na-aba ha jikwa ha nke ọbụ n'aka ha gbara ọsọ na ha nawa mana ndị sekuriti release godata onye ahụ ha ji a sị na that boy amaghị how manage o ji wee chigata ebe a ha na the boy gbara ọsọ with ha nke ọbụ the Fulani man mere escape n'aka ndị security yes gba ọsọ na ma dot na-agba na that Fulani man eji mbọsị ahụ gbachitakwara azụ ebe ha na with handcuff yes wee sị hazi ike ha manage ife a bụ first time ụnụ ịnụ na ndị Fulani na-enye nsogbu mba ahụ ha na-emeli ebe distance ha na-eme ya ha na-emevu eme ihe ahụ the first time or second time mba
ha na-eme bifo ha na-eme ya ogologo ụzọ a na-atụzi egwu mmadụ ga n'ime ije ọrụ ime fam na-atụzikwo ndị mmadụ egwu. Ife a na-eme na Anambra State biko nụ onye na-achị Anambra State biko ị ga-eneba anya n'ife a, ọ dịgo too much. Ụmụnne anyị gazi ọrụ ugbo ndị ụmụaka ahụ nwatakịrị ahụ egburu tata ka kpọrọ na fon si na-achọ ka ebupụta from mortuary ka ebu na-ebe be nna ya si m onwe si na onwe ozi ego dị n'aka onwe ozi ego nji onwere ego nji. Mmecha unu ga-akpa akaụntụ nọmba unu people biko how many days ka ndị a nọ n'aka ndị Fulani a, how many days ka ụmụ nwaanyị na-aba? Geenụ ntị ụmụnne m ndị Igbo, geenụ ntị that young boy ifụrụ ha gburu bụ onye ọkada ka ọ bụ onye ugbene 2 years mana sọsọ ofu nwatakịrị nwaanyị ka ifụ na social media ọ nkwa the other girl and which is mma aga na hospital I will meet them one on one. So ha nọgo na hospital kwa 5 days. Ụmụ nwaanyị a kịta ifụrụ ha nọgo na hospital 5 days because ala adrọfa n'ihe agamiga n'aka ndị Fulani herdsmen bịara na Igbo ebe a Anambra State. Now okwu ma be ego o ji wee kpọpụta ọhụrụ n'ụlọ ọgwụ ma ego treatment and everything ma ego mortuary ma onye nke ọzọ ego adrọ and all ife a ka gọọmenti ga-abịanye aka mana papa ị ga-akpa akaụntụ nọmba gị, ị ga-akpọ ya akaụntụ nọmba, ibu akaụntụ nọmba gị n'isi. Okay, pịpụta akaụntụ nọmba gị, ị ga-akpọ ya n'ọnụ. Okay, ị nwere akaụntụ nọmba mana nwa gị nwaanyị ahụ kwa ji o nwere akaụntụ nọmba. Nwa gị nwaanyị ahụ n'ụlọ ọgwụ nwere akaụntụ nọmba. Nwatakịrị ka ọ bụ o nwere akaụntụ nọmba. So gị akaụntụ nọmba onwezi ndị na ndị center ka ezi onwezi chọọ isend unu help ka ezi onye ya ga-esi send unu help. Akaụntụ nọmba Gịnị ka wait. Okay, nke nwaanyị ji nwere akaụntụ nọmba. Okay, anyị gaziere ụlọ ọgwụ that lady ga-akpọzi akaụntụ nọmba ya. Amazon ga-esi wee help ise na helpzie the family. Achọrọ m ịkpọ their number because of security this thing. So I will not call their phone number here. I will not call their phone number because of security this thing. Man, fa ga-eji ọnụ ha na-akpọ their account number. Mmejikwu the lady na hospital. Ọkpọzi account number. Enwezi help eme ga help biko do it. They really need help. Ọ na-afụ gị ihe mere na Anambra State. Ọ na-afụ what happened. And mgbe o jirikwara onye Hausa ahụ onye Fulani ahụ ọ confirm na onye a bụ complete onye ugwu ma ọ bụla onye Igbo na-eme this thing. So biko nu our governor, please you need to do something about this. Ndị village ha abazi ime ubi n'ime ọfịa akọzi nri ha na-atụzi ụjọ and ihe abụrụ the first or second time ihe rota na-eme n'obodo a ọ na-eme abụkwa mmadụ na-ebe mbọsị ahụ Sunday ahụ. Oh, ha bụkwa mmadụ ifugo. Do you see what is happening? Nwaanyị bụkwa onye ọkada kwa onye ọkada ji ehota akpụ na-agba ya egbe ọ daa mgbe agbabazi ọhịa bụrụ onye ọkada jee ụlọ ọgwụ na teaching hospital onye ọnwụ ebe ahụ. Look at what is happening. Look at how Fulani herdsmen are massacring people in Nigeria, most especially Christians. O nwere nwatakịrị si nata obodo oyibo ọfụ jecha ọka na ọjeje gotachi ihe na-anatazi pụta na jọchọ na-ebe gala ọba eji ebe a ka ha nọ wee jide ọ bụ na ọgwanụ grass ya ọp akụwa grass ya akpọ that man kpọpa ime ọhịa ha gburu ya egbu. Look at what is happening in Igbo land. Look at what is happening. Massacring of Christians, massacring of Igbos. That very day, that very Sunday. Yeah. That very Sunday, kwa. Yes. Look at, so this village, no in fear. I know. Because governor of Anambra State, you need to do something about this. You need to do something about this, sir. Please. It's a very terrible situation. What I will do right now, I will go to that hospital. Because no, this family need help. The lady, not a hospital, got my account number, yeah? Make una help them. Send the FA go hag you. Okay, hand phone. Account number. So I got boss account number because I want to know help because send them to that account number. I'm not trying to send from me. Send to them. Kahajiria, Mogu Nogu, Mega Egypt, Ammonia and cousin and Mashwale. But this guy, this guy, in fact, I don't know what to say. This guy is a hero. No matter. This young boy, Ojimabu. Come on, you maka si
And the guy, the first time Hajidele, these people, was that guy who blew na Bokada. Say na je go tell Hesiga. Ojekwa, only opportunity to run away. But also no also came a kumwanya nab. Can you have a on return back? And after everything, Omecha bought this young boy. So let me end this here. So sorry for what happened. I'll go to that hospital and I will come back again.